ọ bụrụ na ịbụ di mbụ unu biko bịara m nso. Ọ bụrụ na ị na-azụ afịa biko hụchaa ntị ọfụma. Ọ bụrụ na ị na-alụ ọrụ oyibo were oche nwanne odoro okwu bịa ka ị gee okwu danda, maka na ndị be anyị si na ikwu amarọ ibe ezi. Kedu ndị na-abụ ha nọ na ndụ a ha na-asụ chi ha ole mgbe ka ihe ọma ga-emere m. Ị na-alụ ka enyi, ị na-eri ka arụrụ arụ, ebe ibe gị na-abụ ha gafee ịga ebe ahụ ịtọ. Dịka di mbụ unu o nweghị ihe ọma na-abata na ngwuru gị, si ihe a ga na-anụ bụ akụkọ ọjọọ na ngwuru a. Dịka onye na-azụ afịa, ịrụcha ka enyi, ị na-eri ka ahụ ị nweghị ike ijinwu akaụntụ ka ego iji azụ ahịa ka ngwa afịa gị si agbado. Oge ọbụla ị nọghị n'ofu ebe, oge ọbụla ị tọwa ofu ebe na ihe ị ga-emere m. Dịka onye ọrụ oyibo, since ị na-arụ ọrụ o nwebeghị anything like promotion. Ebe ị nọ ka ị nọ nwanne m, jee chọwara m aka oyibo.